Ndị ọma, ekenenụ, ekenekwa m unu. Ndewonu. Tata ama m na anyị niile apụtasigo. Ekene ọmanụ. Ngwanụ, ka anyị gaba n'iru. Dịka unu si malụ na anyị na-agazi iru iru, n'agbanyelụ anyị ka nọ n'ịsatọ, anyị ka nọ n'igbuli ife gbasara ịsatọ, ka anyị bụ ndị Igbo wee ghọta na ife ọbụla gbasara anyị dị omimi. Ife ọbụla gbasara anyị bụ ndị Igbo na ọ dị omimi, ọ dị omimi. Ee, anyị na-asị ịsatọ, ịsatọ, mana kịta anyị aghọtago na ịsatọ anyị na-ekwu bụ okwu gbalụ mkpị. O okwu abụ, okwu na-abụ ka anyị ji wee nweta ya bụ ịsatọ. Ịsatọ a bụ gịnị? Ise, atọ, ise, atọ. Tata ka anyị ga-abịa ka anyị tụlie, dịka nsigwa unu n'izu gara aga na anyị ga-abịa ka anyị nene, ka anyị ghọta ebe ndị anyị na-ekwu maka fa, chi na-ala ụwa, chi na-abịa ụwa, maka na anyị ma nọ n'ime ịsatọ ka anyị na-atọghe ịlọchi na ịlọ ụwa. N'ime ịlọchi na ịlọ ụwa anyị na-atọghe maka ya n'izu gara aga, anyị wee kwuo gbasalụ ogwugwu, dịka anyị si, dịka m si wee na-akọwa na a na-akụzisila anyị ụmụ ife a mgbe anyị dị na mgbe anyị pere mpe. Ọ ụmụ ife anyị ji egwu egwu, mana anyị aghọtara ife ọ bụ, maka na etu a ka Igbo si wee debe okike ụwa nke edere ya n'akwụkwọ. Emelia ka ọ dị gị n'ọbala, emelia ka ọ dị gị n'ọkpụkpụ, emelia ka ọ dị gị n'akpụkpọ arụ, emelia ka ọ bụrụ ife iji anaba n'ụtụtụ, emelia ka ọ bụrụ ife iji anaba n'abalị, emelia ka ọ bụrụ ife iji eteta n'ụtụtụ, emelia ka ọ bụrụ etu isi wee nwee ngwuli isi na ya pụta site n'ijikọ ezi na ụlọ, ka e wee nwee ngwuli isi na-apụta. Emelia ka isi too, ka isi sie esi esi, ka isi eli eli, ya na ife ọbụla gbasara Igbo na-akọwa okike ụwa nke ndị Igbo. Ọbụnadị egwu anyị gwu dịka ụmụazị, ọbụnadị egwu anyị gwu dịka ụmụazị, ife ndị a niile, ọbụnadị ọgụ ọnụ, ọbụnadị asụsụ nke anyị na-asụ akpọrọ asụsụ Igbo, ife ndị a niile ka eji wee kọwaa Igbo, ya na anyị nọ ka eji wee kọwaa okike, maka dịka anyị si ghọta na ndị ọbụla nwere okike ụwa nke fa. Ekenekwa m unu, unu bụ ndị nọ n'ụlọ tata. Asị m unu nnọọnụ, ka anyị na-anọlikwanụ, ka anyị na-anọlinụ. Ekene ọmanụ, daalụ nụrụ nne. Ya na anyị abịago ka anyị bido na ebe anyị kwụsị n'izu gara aga, maka na anyị ma n'izu gara aga na anyị na-ekwu maka olile, na-ekwukwa maka ogwugwu, maka na nwa Igbo mana ya bụ nwa ogwugwu, mana nwa Igbo amarọ ka o si bụrụ nwa ogwugwu, maka na kịta na anyị aghọtana, dịka anyị si ghọta n'Igbo si ebe na-abụ bịa, si Igbo ụwa ndị Igbo bụ ebe na-abụ ka ọ nọ, n'agbanyere ife onye ọbụla ga-akọli, n'agbanyere ife pope ga-akọli, n'agbanyere ife bishọp ga-akọli, n'agbanyere ife imam ga-akọli, ọ bụ na ara na ịbụ onye Igbo, ee, na akala gene gị na-akụ Igbo, ebe na-abọ ka ị nwee na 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 ụwa, ụwa mmụọ na ụwa mmadụ, ebe na-abụ ka ị nwee. Kedu ebe bụ ebe na-aba? Be Chukwu na be mmadụ. Be mmadụ back to be Chukwu. Maka ndị na-agwa gị na ị na-eje anị eze, maka ndị na-agwa gị na ị na-eje ọkụ mmụọ, maka ndị na-agwa gị na ị na-eje purgatory, Igbo amarọ maka nke a. Ọ ife ndị bịala abịa gwara anyị, ọ ka fa si gwa anyị, mana anyị mana nke anyị bụ nke anyị, na ebe onye Igbo si pụta ụwa, ebe onye Igbo si wee bịa n'elu ụwa ọ nọ na ya, ebe o kpelu kpukpu mkpu ogene wee kpufee. Na-ewezuga ebe okpu na ọ nwere ka ọ nọrọ ebe a tata ya na ọ nwere ife ga-eme ka onye Igbo na-agafe n'ogwugwu tupu ọ bata n'ime ụwa, tupu ọ ghọọ mmadụ. Ya na tupu onye Igbo aghọọ mmadụ wee kpọọ onwe ya onye Igbo, ọ ga-ekpu ogwugwu wee bata. Ọ bata n'elu ụwa a, ife ndị Igbo kpọrọ elu ụwa o si na ya, ọ nọ na ya bụ gịnị? Be mmadụ. O sikwa n'elu ụwa a na-apụ, ọ na-echi ya kwa, ọ na-ekpukwa ya bụ ogwugwu, ọ na-anaghachikwa na be Chukwu, maka agbanyerọ ife ọbụla ndị ọzọ kọọ. Etu aka Igbo si, etu aka nke Igbo si dị. Na n'izu gara aga, anyị nene maka ya bụ olile, kpọkwa anya ogwugwu. Mana tata, anyị ga-afụ na ọ nwere olile na onwunye. Olile na onwunye bụ ogwugwu, na ọ nwere ya na be Chukwu bụ ofu, na ya na be Chukwu, isi be Chukwu iwee gafee wee pụta. Maka na izu gara aga ka m na-asị na tata na anyị ga-abịa ka anyị mara ebe fa si abịa. Chi a na-alọ ụwa, chi a na-ekwu okwu, a na-eme mkpọtụ anyị na-anụ, chi a gị nwa nọ ebe a wee na-ege, na-anụ mkpọtụ a nke a n'ebe a na-eme, maka na anụ arụ bụ mkpuchi ka o kpuchilie. Kedu ebe fa si bịa? Ọnya ka anyị kwuru na anyị bịa n'izu a ka anyị tọghesịa. Mana anyị aghọtago na be na ịsatọ bụ ise atọ, ise atọ, ikenga igwe, ikenga igwe, ikenga igwe. Anyị aghọtago ogu, anyị aghọtago na ya n'ọnyanwa bụ ịtọ. Anyị wee bata na ise, na ise ka anyị nọ wee tụgharịa, maka na anyị ma na ise ka fa na-ajụ kedu ka fa ga-esi wee nọ. Ise ka fa na-ajụ kedu ka a ga-esi wee nọ. Ọ ise ka a kpọrọ gịnị? Ụbala ikenga, ụbala ikenga, ikenga igwe, ụbala ikenga. Ya na tata anyị na-achịkọta ya n'ịsatọ. Ịsatọ a na-achịkọta ya dịka anyị si malụ na-agwa anyị maka gịnị? Dịka nsikpọ ọnya n'oyibo, sight, insight, hindsight and foresight. Onye nwe insight, onye nwe hindsight, onye nwe foresight, kedu ife onye a bụ? Kedu ife onye a bụ? Onye a bụ onye dị highly intuitive, highly intuitive, onye intuition ya dị absolutely activated. Anya mmụọ, anya mmụọ, maka na ọma nke mere eme, malụ nke na-eme kịta, malụ nke ka ga-eme eme. Ya na ọnya maka anyị nọ na ya na ịsatọ. Ịsatọ ka anyị ga-eji wee wakee nyaba anya mmụọ. Ọnya ka ịsatọ ji wee na-akọwala anyị maka chi, ịlọchi na ịlọ ụwa. Tata ka anyị ga-achịkọ ife ndị a niile. Ya na ịlọchi, ozi m ji bịa tata bụ be Chukwu, be Chukwu, maka na ọ nwere ife ga-emebe Chukwu before o mee n'elu ụwa. Ya na chi agbawapụta, chi nụnwa si na chi ukwu wee gbawapụta na-abịa ịlọ ụwa, o nwere ebe o si bịa. Tupu o si ebe a na-abịalute n'elu ụwa, ọ ga-agafe ogwugwu, ọ ga-ekpu ogwugwu, ọ ga-ekpu ogwugwu. O nwere ka ọ daa afụ na ka ọ daa ịgafe n'ogwugwu wee bata. Ya na ogwugwu bụ nyanwa na-achịkị ya, na-enye na bụ ee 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 ụzụ, nne ụzụ ga-akpụpụta chi a ga-adapụta n'ụwa wee ghọọ mmadụ. Anyị wee sị, "Hee, amụkwa nwa o, ọmụ gịnị? Ọmụ nwoke, ọmụ nwanyị." Ya na ịlọchi bụ mmemme ka ọ bụ, maka na ife ọbụla anyị na-akọwa n'ala Igbo, ma anyị ekwu maka ikenga, ma anyị ekwu maka agwụ, ife ndị a niile a na-eme gbadi ya eme. Ife ndị a niile a na-eme gbadi ya eme. Ọ bụrụ maka na ịpịalụ okpesi ikenga nwa onye nyalụ n'onu, dịka ndị ụka si eyi. St. Christopher, ọ bụ na ikenga anọdịgo activated. Mba, ị ga-ama etu esi activate ikenga nwunye. Ị activate ikenga nwunye, i wee mesịa wee ghọọ ikenga ọgaranya. Ife ndị a niile wee dị ile wee na-aba ile ya na ịlọchi anyị na-akụwa maka ya n'ime ịsatọ. Ee, emume ka ọ bụ a na-eme eme. Ee, emume a na-emelu chi ịbata n'elu ụwa ka ọ bụ. Ọ mmemme ka ọ bụ, dịka anyị si eme efe ji ọkụ, ọ bụlụ mmemme, dịka esi eme agwụ, ọ bụlụ mmemme, maka na elue na agwụ a na-eme agwụ, o nwere ife ị ga-eme n'agwụ. Elue n'ịlọchi, o nwere ife ị ga-eme n'ịlọchi ya. Na ife ndị a niile bụ mmemme ka fa bụ. Igbo melie ọbụlụ mmemme, maka na Igbo ada agụ agụ edere ya n'akwụkwọ. Dịka m si wee kwu na nwa bekee sịrị anyị na anyị bụ ndị Igbo, ndị Alkebulan, na ndị a niile na omenani anyị bụ gịnị? Fas nwa bekee si na oral tradition. Mụnwa bụ Ngozi Chukwuka wee sị na ọba asị na nke a bụ afa nwa bekee kpọlie m, kana nwa bekee aghọtara ife ọ bụ na mụnwa ebie n'ụwa nwa bekee, ghọta asụsụ nwa bekee, bie ụwa ndị Igbo, ghọta asụsụ Igbo, wee na-asị na ọ bụrụ oral tradition, no, a living tradition or a living tradition, ọ ọdịnala a na-eme eme, adị ekwu ekwu. Ọtụtụ ife a na-eme n'ala Igbo adị ekwu dị ekwu. Kịta ka anyị na-ekwu ọtụtụ okwu, kịta ka m na-ewepụta nkọwa wee na-akọwa ife ndị a niile akọwabere ya mbụ. Maka gịnị na a na-eme ya eme? Dịka m si ekwu n'arọ 40 gara aga, na ọ dị m mwute na m na-abịa atụsasị ife ndị a. Onye kpatara na m akarọ tụsabịa na bekee, maka na emere ya ka ọ bụrụ ife a na-atụsafụ mgbanụ niile n'ụwa niile, maka na a na-eme ya eme. Ọdeba na arụ na akpụkpọ arụ, ọdeba na ọbala, ọdeba na ọbala, ọdeba na ọkpụkpụ, ọdeba na ụmị ọkpụkpụ ya na a na-ebi Igbo ebi, a na-eme ya ma ada ekwu ekwu ya. Nọọ ife mwute ka ọ bụ na anyị na-ekwu maka ya kịta ya na ịlọchi anyị na-akọwa maka ya na okpulu ịsa atọ bụ mmemme ka ọ bụ, mmemme a na-eme ịnabata chi na-abata n'elu ụwa na be mmadụ, ịnabata chi na-abata na be mmadụ. Ndị na-eme ya bụ ndị nne. Ọ ndị nne na-eme ya. Ya na nwaanyị na-enwe okwu alọmchi, nne na-enwe okwu alọmchi ebe ọ na-eje alọchi. Nne na-enwe okwu alọmchi ebe ọ na-eje alọchi, ebe fa na-akwadobe ịghọta mkpụrụ ndụ, ịghọta mkpụrụ ndụ nke a ga-adabata na be mmadụ tupu ọ dabata, tupu ọ dabata. Ya na emume ịlọchi bụ emume ndị nne. Emume ịlọchi, mmemme ịlọchi bụ mmemme ndị nne, ọ mmemme ụmụ nwanyị, maka na unu afụgo ka anyị si kwuo maka ya, wee kpọta maka ogwugwu, wee kwuo maka ogwugwu, maka na etu a chi na-abịa na-abata n'elu ụwa ga-esi wee kpuo ogwugwu, etu a ka ọ ga-esi wee sikwa n'arụ nwaanyị wee bata na be mmadụ, wee kpukwa ofu kpukpu mkpu oge na wee bata. N'agbanyerọ na anyị ma na ọtụtụ ụmụ nwanyị na a na-enyelụfe aka ịwafe afọ wee nabata kubata nwa, mana ama na ọ bụrụ na ife dị ka o si kwesị ịdịnụ na a na-amụpụta nwa, oge ekpu, oge ekpu ya bụ kpukpu mkpu ogene wee dapụta n'ụwa. Ya na arụ nwaanyị dịka arụ ogwugwu, maka na anyị ma na ogwugwu bụ nwaanyị okenne, okenne dịka ogwugwu si akpụ mmụọ n'ụwa wee kpụfetia, etu a ka arụ nwaanyị ka nwaanyị si akpụ ndụ. Ya na nwaanyị na-akpụ ndụ, na-akpụ uto. Ọ nya ka anyị ji wee Igbo ji chọchaa afa a ga-aba arụ nwaanyị dịka olile ebe nwa ga-esi pụta, fa kpọọ nya ikpu, maka na ọ ga-ekpulili kpukpu mkpu ogene, ọ ga-ekpulili kpukpu mkpu ogene wee kpupụta. Ya na anyị lue na be Chukwu, anyị ga-afụkwakwa ofu ife a dị na ogwugwu, site na ogwugwu, maka na ọ nya bụ ife anyị na-ekwu maka ya tata, na anyị bịa ka anyị kọwaa etu fa si bata, ndị batalụnụ. Mana anyị ma na ife na-abata bụ mmụọ, ọ chi ka ọ bụ. Ọ gafetazịa, akpụsịa nya, kpunye ya akpụkpọ arụ, kpunye ya akpụkpọ arụ, ọ dabatazịa na be mmadụ, anyị akpọọ nya gịnị? Mmadụ. Anyị akpọọ nya nwa. Anyị akpọọ nya gịnị? Mmadụ. Anyị akpọzia nya nwa. Ya na i lue na be Chukwu, i kwudo ogwugwu. Anyị nọlụ na be Chukwu, anyị ekwudo ogwugwu. Anyị nọlụ na be mmadụ, anyị ekwudo nwaanyị. Ya na anyị na-akọwa maka ịlọ chi, etu chi si alọ, etu chi si alọbata n'elu ụwa, maka na anyị ma na ebe naabọ ka onye Igbo nwee n'ụwa. O nwere ọkụ mmụọ na eluigwe bụ onye Igbo mba. Ebe naabọ ka onye Igbo nwee bụ ebe be Chukwu na be mmadụ, maka na anyị ma ife kpata Chukwu ji debe be mmadụ ya n'elu ụwa. Anyị akọwago nke a maka na mmụọ nwere uto, mmụọ ga-etolili. Mmụọ ama nọ na be mmụọ too, dịka fa si wee gwa anyị, dịka anyị si wee kwu mgbe anyị na-agụ ọgụ ọnụ mbụ, atọ, anọ, ise, isii, isaa, asatọ, iteghete. Mgbe anyị na-agụ ọgụ ọnụ ndị a, kedu ka mmụọ ga-esi, kedu ka fa ga-esi nọ, maka na fa bụ ndị abụọ, kedu ka ndị abụọ ga-esi wee mee n'ụwa ọbụla ebe obibi, ebe fa na-apụta ọlịlị? Maka na ife eji mee anya bụ na mbụ chọrọ uto, mmụọ chọrọ uto, grading. A na-egrade mmụọ egrade. Ọ bụrụ na ọ nwee nke ka ibie mkpa, mana ife ọbụla nwere mmụọ ọbụla nwere ife ọ ga-alụ, ana ife ọ ga-alụ bụ ọlụ a ka ọ bụ. Iwe adịghị ewe fa, fa ada akwụsị akwụsị. Ọ na ndụ ka anyị nwere mgbajọ. Maka gịnị? Na fa niile ji ofu ogu, fa niile ji gbado ofu ogu. Ya na nke ọbụla ga-alụ ife ọ ga-alụ, mana maka fa kwudo n'ogu, nke ọbụla nwere ike ngịa, ike o ji eko, ike o ji aga. Anyị bata na ndụ, enye anya na ndụ, enye anya na ndụ dịka gịnị o si wee tosi anyị nwe inwe ike iji inwe na ndụ, maka na ife anyị ga-enwe na ndụ ama ndị ka nke mmụọ nwee, maka na mmụọ ka ike. Ya na ụwa anyị na-afụ dịka anyị si malụ abụrụ ụwa mmadụ na ụwa Chukwu, ọ ụwa mmụọ. Mmụọ ji ụwa a melụ ebe ọ na-abịa maka uto. Ya na anyị ga-ama na anyị fụlụ ife anyị fụ n'elu ụwa na be Chukwu. Ya na ịbịa be Chukwu, ndị ife na-akpa agwa ịkpụ chi na ịkpụ chi inye ike dị iche iche ma uto bụ gịnị? Ogwugwu. Mana ogwugwu a ka chi a ga-esi wee lefata wee batakwa na be mmadụ. Ya na anyị bata na be mmadụ, anyị ekwudo nwaanyị, anyị ekwudo nwaanyị. Ya na anyị na-ekwu maka ezi na ụlọ tupu nwa Igbo apụta ụwa, anyị ga-ekwulili maka ezi, anyị ga-ekwulili maka ụlọ. Ezi na ụlọ ga-ejekọ, nwa ewee pụta. Ezi na ezi ama njekọ nwa wee pụta, maka na ezi ụlọ na ụlọ ama njekọ nwa wee pụta, maka na ụlọ ndị na ndị nọ n'ụlọ bụ oke nye. Oke ga-akpọbata ezi, ezi abata n'ụlọ, e wee wepụta nwa ya. Na ụlọ na ụlọ bụ alụ, mana a ga-enweta ezi ga-abata gbaso ụlọ ya. Na ụmụ ezi a bụ ụmụ ogwugwu, dịka anyị si ghọta oge anyị na-ekwu maka olile n'izu gara aga. Kedu ụzọ a ga-esi, kedu ezi a ga-esi, kedu ezi esi abata, kedu ezi esi abata? Ama bụkwa nwanyị ya. Na ụmụ ezi a bụ ụmụ ogwugwu, ọ fa ga-abịa nọnyere ụlọ, e wee webata nwa ya. Na ezi bụ nwunye, ụlọ bụrụ oke ya. Na ezi bụ nwunye bụ ụmụ akala, ụmụ akala, ụmụ ọkpụ na ụmụnne ụzụ. Ụmụ akala, ụmụ ọkpụ, ụmụ ọkpụ na ụmụnne ụzụ. Ọ fanwa na-akpụ anụ arụ, ọ fanwa na-akpụ akọ, ọ fanwa na-akpụ uche, ọ fanwa na-akpụ arụ, ọ fanwa na-akpụ akọ, ọ fanwa na-akpụ uche. Ya na etu anyị si fụ a na be mmụọ, ogwu ee agwa ogwugwu na-akpa na be mmụọ tupu chi adabata n'ụwa, ka nwaanyị na-akpa na be mmadụ, maka na emesịa na chi abata n'ụwa, na ọ ga-anakwa n'ebe na be Chukwu. Ya na ife anyị na-ene anya bụ be Chukwu, be mmadụ, be Chukwu, be Chukwu, be mmadụ, be Chukwu. Ama mbịa na be mmadụ tọ na be mmadụ, a ga-echighakwa ya. Na ife kpụlụ chi o wee bata n'elu ụwa ga-akpụkwa chi o wee naghachikwa be Chukwu. Ọ nya ka o ji bụrụ mmemme, emume ndị nne, emume ụmụ nwanyị, emume ụmụ ọkpụ, ọkpụkpụlụ arụ, ọkpụkpụlụ akọ, ọkpụkpụlụ uche, ndị bụ nwunye, ndị bụ nwunye. Ọ bụrụ maka ndị bụ oke, ndị bụ nwunye, ndị bụ ụmụ akala, ndị bụ ụmụ akala, ndị bụ gịnị, ụmụ ụmụ ọkpụ, ndị bụ ụmụ nne ụzụ. Ọ fanwa na-alụ ife ndị a niile. Ya na nwa anyị na-ekwu gịnị bụ onye bụ nwa ọra. Nwa a na-ekwu bụ nwa ọra, maka na ọkpụkpụ a kpụsịa, ọra ga-azụ, maka na ofu onye ada azụ nwa. Ọkpụkpụ akpụsịa, ọra ga-azụ, ọra ga-azụ, maka na ofu onye ada azụ nwa. Kedu ife anyị ji akọwala ife ndị a niile? Maka na anyị chọọ ka anyị ghọta ebe esi wee bata site n'ịlọchi, dịka anyị si kwu n'izu gara aga. Kedu ndị a na-ekwu maka fa? Dịka m si kwu n'oge m bịa na nkwụsị ife m kọwaa n'izu gara, na nsị na m bịa n'izu a ka m kwuo etu fa si wee bata. Kedu ndị fa bụ? Kedu ndị bụ ife a? Ndị a bụ ụmụ okike. Ndị a bụ ụmụ okike. Kedu ka ụmụ okike si bata? Kedu ka fa si alọbata n'ụwa? Kedu ka ụmụ okike si alọbata n'ụwa? Maka na anyị ma na anyị na-ekwu maka ndị Igbo, wee kwuo sị na fa nwere ebe na-abụ be Chukwu na be mmadụ. Fa si be Chukwu, fa abata be mmadụ. Fa si be mmadụ, fa anaghachikwa be Chukwu, n'agbanyerọ ife onye ọbụla ga-akọ. Ife ndị bịara abịa kụziri anyị. Kụzielu ndị Igbo na nke a bụ ebe fa si bịa. Ya na mgbe Igbo na-asị ọmụ na ya ma na ya na-ekwu maka gịnị? Mmụọ. Na ya bụ mmụọ, na ya ma na ya na-ekwu maka na ya bụ mmụọ. Onye ka ị bụ? Ọm ọ bụ onye na m bụ onye? Ọ mụ bụ mmụọ. Ya na fa na-abịa na ndụ, maka na ndụ bụ be mmụta, be mmadụ bụ be mmụta ebe fa na-abịa. Mana tupu fa abata, fa ga-agafelili that same gịnị? Agali odi ogwugwu. Ya na onye a bụ mbụ mbụ na mbụ ịkpụ arụ, ịkpụ uche, ịkpụ akọ. Ya na mgbe anyị na-akpatụ aka na nwa, maka na o nwere onye si na o nwere onye si na mmụọ ụwa bụla okenye, mba. Onye ọbụla si na mmụọ ụwa, chi ọbụla si na mmụọ ụwa dịka nwa. Igbo akpọ ọnya nwa, mana anyị ma na ife fa na-akọwa adịla iche, maka na ofe ka amarọ mgbe eji wee kee nke ụkwa. Dịka m si kwu na nkụzi a na-abịa, mkparịta ụka anyị na-abịa enye bụ ka anyị wee na-echemi echiche, maka dịka m si kwu na ịsatọ na-enye anyị anya mmụọ, ịsatọ na-ekpughela anyị ka o si dị na mbido, ka o si dị kịta, na ka o si dị n'ọdịnihu. Ife ndị a niile bụ ofu na ofu etu a ọ dị ka ọ dị. Hindsight, insight and foresight. Onye nwee sight niile enwego anya niile ọ ga-enwe, nwezi anya ọzọ ọ chọọ ọ nidizi ya na ọnyanwa bụ anya mmụọ, intuition, intuitive reasoning, ịwakie. Ọ na ịsatọ ịwakie bụ ịghọta ebe na-abụ Igbo si bịa na ndị fa bụ na ọtụtụ ife ezola ezo n'asụsụ a na-asụ, dịka anyị si ghọta na ịsatọ abụrụ ịsatọ, na ịsaa abụrụ ịsaa, na ịsaa bụ ise abụọ, na ịsatọ bụ ise atọ, na nwa abụrụ nwa, na nwa bụ ọnwa, ọnwa, nwa bụ ọnwa. Ya na ebe a ka anyị ga-esi wee lụta aka n'ebe chi si ala ụwa. Anyị na-ekwu maka be Chukwu, kedu ebe ọ dị? Maka na fa akpọgola anyị afa na chi ga-adabata, chi ga-alọ ụwa, ga-alọ ụwa. Ọma nlọ ụwa ka okenye, ọ ga-alọ ụwa bido na nwa, e wee pịkwabịa pịkwabịa wee pịkwapụta ya mmadụ. Mana ọ ga-abụ nwa, maka na ezi na ụlọ ga-ejekọ wee webata ya site n'ike nke ogwugwu nke nabata anya bụ chi n'ala ụwa, nke chi n'ala ụwa akpụfe wee bata. Okenne bụ agali odi ya na mụ mụ bụ nwa, mụ bụ nwa, mụ bụ nwa unye, gị bụ nwa oke bụ gịnị? Ọnwa, ọnwa, nwa, ọnwa, nwa, ọnwa, mụ, ọ mụ, mụ, ọ mụ, nwa, ọnwa. Ya na ọ anyị na-ekwu maka ya bụ gịnị? Ebe a ka anyị ga-ekwudokwa ya bụ olile. Ebe a ka anyị ga-ekwudokwa olile. Ọwa Chukwu, Mmụọ. Ọ ụwa Chukwu mmụọ ya na ife iji tinye ya, ọ bụ ka ịghọta nọ n'ụwa Chukwu. Ịbata n'ụwa mmadụ, iwepụ ọ. Mana ụwa Chukwu na ụwa mmadụ jekọọ, iwee nweta ya. Ya na ịkpọli ya ọnwụ, ịkpọli ya nwa n'ụwa mmadụ, mana ọnwa na be Chukwu. Ịkpọli ya m n'ụwa mmadụ, mana ọ mụ iji zikọ na ya na be Chukwu yi. Ya na olile bụ nyanwa bụ mbido. Olile bụ mbido, mbido, mbido ndụ. Ọnyanwa bụ chi na-alọ ụwa, chi ịlọ ụwa, mbido chi na-alọ ụwa, mbido chi na-alọ ụwa. Anyị ghọta kịta anọ mmemme na a na-emekwa ya bụrụ mmemme, mmemme emume ndị nne na-eme. Ya na anyị na-ekwu maka nwa, ka anyị ghọta na o nwere ife eji kpọọ ya nwa, maka na ọ nọ na be mmadụ, ọ nọ na be mmadụ, ọ nọrọ na be Chukwu. Ya na anyị kpọọ ya ọnwa, anyị tinye ọ, kpọọ ya ọ nwa. Anyị na-ekwuzi maka gịnị? Olile. Anyị na-ekwuzi maka olile. Olile anyị na-ekwu bụ gịnị? Outer space. Kedu ife ndị Igbo na-akpọ outer space? Kedu ife ndị Igbo na-akpọ outer space? Olile. Olile. Olile nụnwa na ogwugwu bụ ofu, wee na-aga wee nye anyị that spiritual gateway chi si alọbata n'ime ụwa, n'elu ụwa, wee ghọọ gịnị? Wee ghọọ nwa. Ọ bụ ọzi ọnwa, o wee ghọọ gịnị? Nwa. Mana anyị mana Igbo na-echi echichi, Igbo na-echi echichi ebe fa na-azọ ọnwa, maka na ife niile Igbo na-eme abụrọ na nkịtị. O nwere ife Igbo kpatala Igbo ji echi echichi zaba ọnwa. Maka na outer space, n'agbanyerọ na echi echichi, ọ na-akọwa ife ọzọ. Aka ekpuchi ọnwa, ọnwa na-etili ọra. Mana nke a bụ afa aza wee gbakọnye ya n'echichi. Mana anyị ma na nwa na ọnwa bụ ofu na ọ ebe anyị nọ wee za ka bụzi ebe kpata o ji wee daa ụda, ụda onu ọdalụ. Anyị lue na be mmadụ, ụda onu a abụlụ nwa. Mana anyị lue na be Chukwu, ụda onu a abụlụ ọnwa. Mana fa naabọ bụ ofu, maka na o site n'olile ka anyị si wee nwee ike wee ghọta wee malụ nke a. Maka na elue na olile, ma na ị nọ n'ụwa mmụọ, ụwa Chukwu, na ụwa Chukwu bụ ụwa mmụọ. Ya na afa etu esi aza ga-adị iche. Mana abata na be mmadụ, aza nwa, ọ bụlụ nwa. Ya na chi ịlọ ụwa, chi ịlọ ụwa na-agwa anyị na o nwe mmụọ si outer space abata, o nwe mmụọ si outer space abata. Ndị Igbo na-echebie, ndị nne na-eme ya ọbụla emume, na-eme ya bụ emume na nkwadobe ọra mmụọ ga-esi outside space wee bata na arọ. Arọ ọbụla eme mmemme ịlọchi n'iji wee kwadobe maka ọra mmụọ ndị si outer space abata, ndị si olile. Ndị si olile abata, ndị ogwugwu na-edufeta, ndị si olile ga-ekpu ogwugwu wee bata. Ya na fa na-ekwu maka olile, ife ndị Igbo na-ekwu maka ya bụ be Chukwu, be Chukwu. Ọ nya ka anyị ji jụọ onye ka ị bụ, onye ka ị bụ, ị sị ọ mụ, ọ mụ. Ya na ọ ị na-ekwu maka ya nwere ife ọ na-akọwa. Ọ na-ekwu maka mbụ, ọ na-ekwu maka ofu, ọ na-ekwu maka otu. Ọ nya ka o ji bụrụ chi, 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 ịlọ chi, maka na ịlọ chi na-agwa gị maka chi. Ọ dị ekwu maka ịlọ mmadụ, ọ dị ekwu maka ịlọ mmadụ, o kwuro maka ịlọ osisi, ọ na-ekwu maka ịlọ chi. Ya na ọ na-ekwu maka chi, chi gbakwapụta from chi ukwu. Ọ nya ka i ji wee nweta nya bụ ọ anyị ji kpọọ nya olile, iji zikọ na ebe ọ bụ na ụwa bụ ụwa ndụ a, ụwa bụ ụwa gbalụ mkpị, na ụwa onye Igbo bụ ụwa gbalụ mkpị, be mmadụ na be Chukwu, na anọlụ na be Chukwu na ka ọ dị, na anọlụ na be mmadụ na ka ọ dị. O si na nwa ọ bụlụ nwa, ị nọ na be Chukwu ọ bụlụ ọnwa. Ya na afa aza na olile dị iche na afa aza na ndụ. Ya na afa aza na outer space dị iche na afa aza na territorial space. Ya na be mmadụ bụ the terrestrial, be Chukwu olile outer space bụlụ the extra. Ya na mụ bụ mmụọ, mu mo mo mụ, mo mmụọ, mmụọ. Ya na ofu ife a ka a na-atụgharịlị ike ugegbe, ka a na-atụgharịlị ike ugegbe. Mkpụlụ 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 maanị, ọ ga-adị oji, ọ ga-adị ọcha, aka m adị oji ka ọ dị ọcha, oji na ọcha onye ka mma, oji o, mana ọcha o, oji o, ọcha o, oji o, ife ndị a niile dị n'ofu aka. Na ọ nke izikozi ọ nya ka o ji bụle anyị na-ekwu. O nwere oge anyị na-atụsakwu ya kpọọ kwute maka inyo mmụọ. Igbo gwa anyị sị anyị egbe n'enu, ịnyịnya n'anị, ka anyị wee ghọta n'ụzọ ọbụla dị iche iche n'ụwa bụ ụwa mmụọ. Ya na ilue na ịsatọ na anyị kwesịrị ịghọta gị already, maka na ọ ịsatọ ka ọ ga-abịa na njedebe. Elue na iteghete, ijite naanị ya kwụ, ọ dị iche, ọ gbanwee, maka na elue na iteghete ọ gbanwee. Na-anọ n'ise atọ ebe anyị kwesịrị ịwake nya bụ anya, maka na nghọta a ga-enye nghọta dị omimi ga-awake anya mmụọ mmadụ, ewee nwee ike inwe echiche, wee nwee ike ịtụzi aka ka ọ ga-esi dị echi. Maka na ịghọta ka o si dị na nyaa, ịghọta ka o si dị tata, ịmalụgo ka ọ ga-esi dị echi, na o nwerọ ife ezolo ezo n'okpuru anyanwụ. Mana aghọtalụ ka mmadụ ga-eji n'aka aka na amarọkwa m ka ọ dị. Ya nọ na ịsatọ ka eme ka anyị ghọta ife ndị a niile n'ụwa mmụọ ka anyị nọ. A na-akọ na abụọ, a na-akọ na atọ, akọ na anọ, kọọ na ise, kọọ na isii, kọọ na ịsaa, wee bịa na ịsatọ, wee na-egbuwakwa anya bụ aka oyibo, wee na-ekwu n'ụwa mmụọ na ka o si bụrụ ụwa mmụọ. Ya na ọ chi na-abata, ọ chi na-abata n'elu ụwa na be mmadụ. Ọ bata na be mmadụ, ọ batara ka okenye, ọ ga-abata ka nwa. Mana anyị ma na ọnwa ọnya ka o ji bata bụlụ mụ, mana ama na mmụọ ya na mụ na mmụọ bụ ofu ife. Nwa na ọnwa bụ ofu ife. Ọmụ bụ olile from outer space. Ya na a na-ekwu maka outer space, ka anyị ghọta na a na-ekwu maka gịnị? Extra. Adị ekwu maka terrestrial, adị ekwu maka ebe anyị nọ kịta, be mmadụ. A na-ekwu maka be Chukwu, olile ya, ka onye Igbo ghọta na o nwere ebe ọzọ ọ na-aga, n'agbanyerọ ife ndị mmadụ bịa kọọ, ma ndị na-akụ isi n'aja, ma ndị na-akpụ isi n'anị, ma ndị na-adụ akala nke obe, na ife ndị a niile bụ ife ife nkụzi enyezelu ndị Igbo. Mana Igbo kpọmkwem bụ sọ ebe naabọ ka ọ na-aga. O si be Chukwu, ọ bata be mmadụ maka uto mmụọ. O sikwa be mmadụ, ọ naa be Chukwu. Ọ ife a bụ nghọta ụwa ndị Igbo, nghọta ụwa onye Igbo. Onye Igbo ewee mara ebe ọ kwụ n'oge ọbụla. Ya na be mmadụ bụ terrestrial, be Chukwu, be Chukwu bụ chi na-alọ ụwa, ebe a ka o si abịa. Ya na before o lute n'ụwa, ya na ụwa mmadụ na terrestrial, ọ ga-enwelili ebe ọ ga-agafe, ọ ga-enwelili ụzọ, ọ ga-enwelili ezi. Ọ nya ka anyị ji kwute maka ogwugwu agali odi nne nke mbụ. Ya na ọ bụ na nne na-amụ nwa na terrestrial realm, n'ụwa be mmadụ, ị ma na nne na-amụ nwa na be Chukwu. Ọ nya ka o ji bụlụ, ọ nya ka anyị na-akpọ ogwugwu. Ya na chi ga-enwe ife ga-amụpụta ya na be Chukwu. Ọ nya ka o ji bụlụ ogwugwu. Ife ndị a niile dị n'ala Igbo niile, na be na ogwulu be nna gị, n'ikwu nne gị, na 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 n'obodo gị, akpọzie nya afa dị iche iche dịka esi bata n'ụwa fụ nwunye, akpọzie afa afa dị iche iche, mana fa ncha niile bụ ogwugwu. Ogwugwu mkpụtị, ogwugwu nke a, ogwugwu nke a. Ọ gị ka ọ dịla ịchọpụta afa ogwugwu ndị be unu na-aza. Ya na-agali odi ọ nya na-edufeta ụmụ Chineke, ụmụ okike, ụmụ chi na ụmụ eke nwanyị. Mmụọ ntụnye ọkụ, mmụọ ntụnye ọkụ, mmụọ melụ ka okike wee dị, nya aratala ya akara aka, nya aratala ichi. Ọ nya aratala ichi, ọ nya kenyela ichi, i wee nwee chi, chi wee nwee ikenga. Ya na ụmụ okike anyị na-ekwu maka fa, ụmụ okike anyị na-ekwu maka fa bụ ndị si na olile outer space, mana o nwere ụzọ fa ga-aga wee bata, ụzọ fa ga-aga bata. Ị maala ụzọ fa? Amaalụ m ụzọ fa? Mụ na gị aga aga hụ ụzọ fa? Mana anyị aghọtago na ụzọ fa bụ gịnị? Ogwugwu na olile. Ị kpọlie ogwugwu, ị kpọlie olile. Ọ nya bụ gateway fa ji abata. Spiritual gateway, ụzọ mmụọ. Ya na onwero ife Igbo na-ekwu onwero ka ọdị ọdịnala Igbo si bụla ife a na-ekwu ekwu nọ, ife a na-eme eme n'ụzọ dị iche iche, ma ịzụ afịa, ma ịsụ asụsụ, ma ịwa ọgọdọ, ma ịnụ nwaanyị, ma ịkwa ozu, ma isi nni. Ife ndị a niile, ma ọgụ ọnụ, na-akọwa okike ụwa nke ndị Igbo, na-akọwa nwekọ na mmekọ Igbo na chi. Ya na mmekọ na nwekọ Igbo na chi ka anyị ga-eji wee na-ekwu maka ụmụ okike ndị na ndị nọ na enu ụwa dịka nwa. Mana anyị ma na fa si n'ebe wee bịa olile outer space, be Chukwu, wee bata na be mmadụ. Maka gịnị? Na ebe a ka mmụọ na-enwe uto, ebe a ka mmụọ na-eto. Kedu ebe fa si na be Chukwu a? Fa si ebe dị iche iche, fa si ebe dị iche iche wee bata, maka na be Chukwu dị bụkwa ebe ọbụla, ọnọdụ ọbụla nwere afa ọ na-aza. Ọnọdụ ọbụla nwere afa ọ na-aza, dịka anyị si wee ghọta na anyị ma na anyị na-ekwu maka ogwugwu. Mana ọ bụrụ na anyị amarọ na anyị na enwere arọbinagụ, mmụọ ọbụla nwere ife ọ na-alụ. Ọ bụrụ na anyị amarọ na enwere ikenga, ọ bụrụ na anyị amarọ na enwere agwụ, ọ bụrụ na anyị amarọ na enwere anwụ, nke ọbụla na-aza afa ya site n'ife ọ na-alụ. Etu a ka o sikwa wee dị na be Chukwu, ebe esi enweta ụmụ okike na-alọ ụwa nọ na be mmadụ anyị na-akpọ Igbo. Ọ nya bụ ife mụ na gị nwekọrọ m ji asị gị na ọkpụkpụ gị, ọkpụkpụ m bụ ọkpụkpụ gị, na arụ m bụ arụ gị, na ọbala dị m na-arụ bụ nke gị site n'ebi ebi luo ebi ebi, na-agbanyerọ ife ndị na-akpụ isi na anyị na-ekwu bịa kụziela anyị, na-agbanyerọ ife ndị na-akpụ isi n'aja bịa kụziela anyị, na-agbanyerọ ife ndị na-adụ akala nke ọbịa bịa kụziela anyị. Ife ndị a niile bụ akụkọ onye ọzọ, mana akụkọ nke anyị, ofu ogwugwu a mụ na gị nwekọrịrị n'ebe ndị a niile m kwuru na anyị si bịa n'olile ya. Na olile anyị na-ene anya a bụ ebee ka fa bụ? Gịnị ka fa bụ? Anyị ma na enwere ijite ọra, ndị site, ndị si n'ijite ọra, ndị si na kpakpando, ndị si n'anwụ. Anyị ma na enwere ndị dị etu a. Anyị ma na ijite otule bụ gịnị? Bụ ọnwa. Ebe a ka fa si nweta afa nwa, nwa ọnwa. Anyị ma na fa dị. Anyị ma na onwe ndị site n'ọka, Milky Way, ma ọ bụ ife ị na-akpọ bụ ụtọ. Anyị ma na-enwe ndị si na bụ ụtọ ya na anyị ma na-enwe ndị si na stars, nwee ndị si na sun, nwee ndị si na moon, nwee ndị si na gịnị? The Milky Way, the grain ancestor a na-akpọ ọka, na-akpọkwa bụ ụtọ. Anyị ma na-enwe ndị si na Venus, ada ụtọ. Anyị ma na onwe ndị site n'ikenga. Anyị ma na onwe ndị site na ikenga. Ikenga bụ gịnị? Mars. Ikenga bụ Mars. Anyị ma na onwe ndị site na ojelụpụta, bụ Jupiter. Anyị ma na-enwe ndị site n'agwụ, bụ Mercury. Anyị ma na onwe ndị site na gịnị? Na oge gara aga, before anyị abata n'igbuli asatọ, anyị na-ekwu maka isaa. Anyị na-akọwa maka gịnị? Ọfịa. Ọ ebe ndị a ka fa si. Fa si kpakpando, fa si anwụ, fa si ọnwa, fa si ọka, fa si ada ụtọ, fa si ikenga, fa si ojelụpụta, fa si agwụ wee bata na wee bata na ebe na be mmadụ. Ka fa bata na be mmadụ, kedu ndị anyị bu ụzọ fụ? N'oge anyị na-ekwu maka Ahajiọkụ, anyị na-akọwa maka adụ nna anyị, ọfịa adụ. Mgbe anyị na-ekwu maka akala na nwa ya bụ ọfịa adụ, ka o si wee gbaa ọsọ gbaa ọsọ gbaa ọsọ gbaa ọsọ gbaa ọsọ, ka esi wee si ọgwụ ofu arọ na otu mkpụrụ ụbọchị, ka akala si wee keghalị anya nye gịnị? Nye akọ, nye uche, nye uto, ka o si wee ghọọ ọfịa, ka anyị bụ ndị Igbo si wee bụrụ ụmụ ọfịa. Ya na anyị ma na anyị site na outer space wee bata n'enu ụwa bụ ọfịa. Anyị kwudolu gịnị? Adụ nna anyị na nwunye bụ Lọlọ n'ọfịa. Ya maka na anyị kwube maka okike ụwa nke ndị Igbo, anyị ga-ekwulili maka agụ. Anyị ga-ekwu maka agụ mmụọ. Agụ anyị na-ekwu abụrọ maka ee agụ ji ọkpa na-aga. Anyị na-ekwu maka ọfịa. Ya na ebe a ka anyị si wee nweta ọkala na-abụ ndị a na-akpọ ndị ọkala obi, ndị a na-akpọ ndị ọkala obi. Ndị ọkala obi dị gbalụ mkpa ịbụa: olu na mmili, Igbo na ana. Olu na mmili, Igbo na ana. Ya na olile welu ụmụ okike si olile abịa galụ ogwugwu, ogwugwu wee kpụọ afa fa bata, bụ chi si na be mmụọ abata ala ụwa, na ka fa si wee na ebe fa si bata na ebe dị iche iche fa si wee bịa. Ya na ịkpọ fa ụmụ kpakpamkpa ndụ ebe a na-abịa akpalụ ndụ, anyị ghọta na fa bụ ụmụ anwụ, anyị ghọta na fa bụ ndị si n'ọnwa, anyị ghọta na fa bụ ndị si n'ọka Milky Way, anyị ghọta na fa bụ ndị si na Venus ada ụtọ, na fa si na Mars ikenga, na fa si na ojelụpụta Jupiter, na fa si na agwụ Mercury, na fa si wee bata wee banye bata n'ọfịa. Ọfịa anyị na-ekwu maka ya bụ gịnị? Enu ụwa ebe ndị Igbo fụrụ onwe fa, maka na ọfịa ka emesizi egbulibe gụba afa. Onye a nwetazie ebe a ọnọdụ ọkpọ onye obodie, onye enweta ebe ọnọdụ ọkpọ onye obodie. Mana anyị ma na ụmụ ọfịa dị mkpị na-abụ, mkpị na-abụ fa bụ gịnị? Ndị ọkala obi. Tupu fa agbasaa, ife a na-akpọ fa bụ ndị ọkala obi, olu na mmili, Igbo na ana. Ya na olu na Igbo bụ ofu ndị, ofu ndị ụmụ ọkala obi, ndị ọkala obi ndị a niile bụ ndị si n'olile, ndị si na outer space, ụmụ chi na eke, ụmụ okike na-alọ ụwa, maka na ebe a ka uto fa dị, ebe a ka uto fa dị. Ya nọ nke a bụ nghọta nke ga-abụ na onye Igbo chịkọọ ya, o wee nwee ike wee nwee anya mmụọ, o wee nwee ike wee nwee ike isi n'ụwa wee na-aga n'ebe ndị a mkpọrọ afa, n'ọnwa na kpakpando na Mars na Jupiter. Maka gịnị? Na ọ dị a na-arụ. Ọ dị ya na-arụ already. Ya na nwa bekee si n'ụzọ ị ga-esi wee jee n'ebe ndị a niile bụ ịbanye n'ụgbọ, ịpụa wee gaba. Mana Igbo na anyị ma na ụzọ anyị ga-esi ba n'ebe a niile bụ ịbanye n'ime anyị, wee si n'ime anyị wee pụọ, wee gaba. Ya na anyị na-ekwu maka ise atọ. Atọ bụ gịnị? Ikenga, igwe, ogu. Na ise na onwe ya bụ ụbala ikenga, maka na ọ na ịsatọ a ka anyị na-ekwu maka gịnị? Ụbala mmụta, ụbala mmụta, ụbala mmụta nke ga-enye anyị, ga-enwe ike inye anyị gịnị? Echiche na nghọta mmụọ dịka esi wee kwụba ụwa. Ọnya ka mmadụ ji karịa ibie, ọnya ka o ji nwee ndị nwee intuition, ndị nwee ike isi gị nekwa ka ọ ga-esi mee, etu ọ ga-esi mee, fesikwu ka ọ ga-esi mee, maka na nghọta afa dị omimi, ụbala mmụta. Ya na ebe a ka anyị ga-achịkọ ịsatọ, ka anyị wee ghọta ndị anyị bụ, ghọta ebe anyị si bịa, ghọta ife anyị bịa n'ụwa ime, na ọ bụrụ ụwa mụ na gị, ọ bụrụ ndụ mụ na gị, ọ mmụọ na-anya ụwa, ọ chi na-ala ụwa, ọ chi bịa ụwa ime ife ọ bịa imenụ. Ọ mesịkwa ya, ọpịakụa ife ya na-aga aga. Mana anụ arụ mụ na gị dị ya mkpa, maka na ọ ma nnọnwụ ma ọ bụ na ewezuga akpụkpọ arụ mụ na gị. N'agbanyerọ ife onye ọbụla na-akọrọ onye Igbo, n'agbanyere ọgba aghara politics na nation state na nkewa nkewa nkewa, ife ndị a niile bụ distraction, itighalị anya na ofu ebe ka ndị Igbo si bịa, ofu ebe ka fa bịakwanụ, ofu ebe a ka fa ga-echigha n'ụwa na-abụ bụ ụwa nke ndị Igbo, be Chukwu na be mmadụ. Na ịghọta ya, anyị enwe amamife dị omimi. Ekenekwanụ m ụmụnne m ndị nke m, ndị nọ n'ụlọ taa, ndị na-anọ n'ụlọ emesị unu enenezie. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Dịka m si ekwu, na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Tata ka m nyekwara nkọwa ife ife ndị a niile bụ, maka na ofu ebe ka mụ na anyị si bịa, ofu ebe ka anyị na-echigha. Ya dịkwala unu na mma, ndị nke m, ka ọ dịkwa n'oge ọzọ. Ekene ọmanụ.